Biko achọrọ m igbuwara unu aka oyibo nsogbe. Achọrọ m ịzọ ọkwa n'ọha obodo. Obinna, ọta aka ifugara ụsa n'ụta. Okwe ga-adarị gị o. Eziokwu ka m na-ekwu ihe. Agbatago m akwụkwọ m eji wee zọọ ndọrọndọrọ kansụl. Obinna, oyi one ka ị nwego n'ụwa ya iji wee chọọ ịbụ onye ndụmọdụ kanselọ ndị na-eme oyi? Mgbe anyị na-ekwu maka ebe a bụ ọchịchị gọọmenti, kanselọ, ọ bụrụ ndị na-afụ maka mmekọ nwoke na nwaanyị. Kịta ka m nwụta. Chelu. Onye gị na-etikwa n'ugbo? Onwe m. Adam jere. Ọmụrụ m oge nwa nwoke a ga-eteta n'ụlọ n'ebe nlọ niile ọ na-alọ. Mba, o tego nlọwara ụlọ na m na-achị ọchịchị n'obodo a. Mụ na ọbịa m na enweghị nkwado ma m nefu anya. Ese ụbịam. Ka ụdị nkwado ị chọdụ? Ị na-eme nri ugboro 3 n'ime ụlọ kwa ụbọchị. Ka kọsịbụrụ ụbịam? Ọ bụrụ ihe m na-ekwu dị ya. Nna Chukwu bụ na ka onwe onye kwadoro m, nsị ka m kwado onwe m. Ka ifuru ka ị ga-esi wee jee eji ya nke a ji aka ya kwado onwe. Ọ ga-amasị m nke ukwuu ọ bụrụ ma ịbanye n'ọkwa anyị na ha azụ na ndọrọndọrọ ọchịchị, maka na ọ ga-abụ ezigbote ihe ugwu n'ezinụlọ a. Ife dị mma na-eli ego. Mana inye ego ndị otu na-ego iji adọ ndọrọndọrọ ọchịchị nọ. Mma, obi ọkwa ebe ahụ agbagokwa n'igwe agba. Anyị ka ya emenụ mgbali maka ihe ndọrọndọrọ ọchịchị. Iche na mma tụsọ ọkpa n'ụlọ mmiri ndọrọndọrọ ọchịchị. Nsogbu adịghị, anyị ga-agbarịnụ. Anyị dị n'isi n'ime ụlọ a. Ịkpọta ndị ọyị gị tinyere anyị. Anyị agbarị ọnụ ihe dị na ya. Ma nke ahụ ama nzukwa. Ngwa, nye anyị ga-eji ego wee mee karịrị akarị. Anyị ga-ebicha akwụkwọ ya egosi na nna azụ ọchịchị wee tinyekwa n'ihe onyonyo. Ha! Ọ gbara anyị emeli ọchịchị a, anyị etinye ego dị ukwuu na ya. Anyị ga-ekwe ịchọ ego. Anyị ga-eche ego maka na ezinụlọ a ga-eketerịrị oke ha na akụ na ụba nke n'obodo anyị. Ntị ha ji eke ka ekete nke anyị. Mma onye ego nke ukwuu n'afịa gị. Tụgodo uche na ego niile anyị ga-ebute ma mba n'ọchịchị. Ọ ga-efu ị ga na-achọsị papa ka akpọ na anwụ. Obinna asago m isi. Ị asago m isi nwa. Mejicha ego. Achọchana m ego. Ị mejichago nwa m. Anyị ga-atụkwa anụ. Mara ka anyị ga-esi hazie. Mmadụ kpọta ụmụazị etobeghị eto ka ha bịa ichere gị aka n'akwụkwọ ka ị nwee ike imeri. Ọkwa ka esi eme n'obodo a. Nwanne iji ya anyị ga-eme ihe niile anyị ga-emenwu fụ na mbakwa n'ọchịchị. Ịbacha n'ebe akwụkwọ gị nwa bụ Obinna ebe anwa ka ị nọzi. Kanselọ nwa m. Kanselọ nwa m. Hapụrụ m okwu. Ụdị mbọ Obinna na-agba asọgbugo m. Nwa ga-etikwana ya ugo n'ezinụlọ ahụ. Mana anyị kwesịrị iji ego kwado ya. Ịma na ekpere unu na-abụ ekpere ogologo ndụ na ọganiru n'ife ọbụla unu na-eme. Jisie n'ike. Mba, ọ bụ na anyị ga-eme ya nụ. Akwa nwa anyị ka ọ bụ ọsọsọ m mụrụ ya. Ọ na-achọ ego ji eti mkpu ndọrọndọrọ ọchịchị. A nakwa na-eche ka iweta nke iji. Ịchekwanụ ka m weta ego dị ka ichekwa ọkụ ọgba yie akwa.
Nnege ntị. Obinna bụ ọghọm na-achọ onye ọ ga-ahụ. Anyị nwekwara ike nwere ebe a na-eche ka ọ baa n'ọkwa kanselọ. Ịdụ na ọbago n'ime nga. Asọrọkwa nnọọ ife ga-eme mana o nwere ike ime. Ngwana ọ dị mma. Ị ga-ebinye ezinu m ego ka ndị kwado ya. Ọ gbazie n'ọkwa mụ akwụghachikwa gị. Adambiere. Ọ dị ka ị na-eche na mbụ ụlọ akụ na-agbazije ego. Chizọzịa na mbụ onye na-agụ ezumike nka. Adambiere. Ngwa gee ntị ka gwazi anyị hụ ha. O nwere oge mmụọ m ji kwado Obinna na ndọrọndọrọ ọchịchị ọ na-adọ. Ịnụgo? Nna, ọ bụ na ị chọrọ ka ị merie na ndọrọndọrọ ọchịchị na-abịa, ị ga-eme ka ndị mmadụ mata gị. Ị bịakwa tụta aro ga-amasị ndị mmadụ ma nyere ha aka. Eziokwu gị ibu. Ngwa, bịa na ya ga-enwu n'ọgwụ ebe ndị mmadụ ji na-abịanwu ma hụ na anya ya. A ga-akpụ ya Ọsọndụ Health Care Center. Ọsọndụ Health Care Center. Mma arụ ụlọ ọgwụ ma mba ya n'ọchịchị maọbụ nzụtakwa n'otu nọdebere anyị gbanwee afọ ya. Ndị ya ụlọ ọgwụ a na-agwọ ndị ọrịa n'efu. Nwanne, n'efukwa edekwana n'efu. Ụlọ ọgwụ a na-arụ bụ maka ezinụlọ a, ọ bụkwa nke gọọmenti. O nweghị ga-abụ n'efu n'ọchịchị m. Obinna, eche m na onye ndị mmadụ wepụtara ka ọ rụọ ọrụ, ịhapụzi ọrụ ya arụ rụọ ihe ọzọ. N'ịmanya, mma na-agba ndị mmadụ odibo. Ịfụbeghị ihe egwuregwu anyị depụtachara ndị mmadụ na-eme. Biko ewela iwe maka na ntinye ọnụ n'okwu na-agbasa m, mana eche m na ịbịa ịgba ndị mmadụ obodo kama ịbịa ka ikpojuo akpa nke gị. Ihe a na-achọ onye na-eme gị. Enwere m oge imeju egwa ọgwụ kịta, ma mara amara na ọnụ gị a na-agbakọ ụkpaka ga-etinye gị na nsogbu otu ụbọchị. Ọzọ ka ndị o? Dekwa na okay. Kwunu. Kedu otu m ga-ejikwa ụgwọ akwụkwọ m? Ụdị onye nwere ego n'ụlọ a? Ama m na ego niile a mefugo na ndọrọndọrọ ọchịchị Obinna. Nwanne, ị ga na-akwadokwa m maka ọchịchị a na-azọ ga-abụzi afịa ezinụlọ na-azụ. Onye ọbụla ga-eritecha uru ma mba n'ọchịchị m. Ya m kwụsị ịgụ akwụkwọ. Nwanne, oriwe n'otu ahụ. Iwe ga-adị n'ọkụ. Ị gaghịzi na-akwụ ụgwọ akwụkwọ ma mba n'ọchịchị. Ọkụ isi. Adaobi, anyị ga-arụ ụlọ akwụkwọ. Anyị ga-akpụ ya Ọsọndụ Memorial College. Gbadetuo ya. Ọsọndụ Memorial College. Obinna, anyị ga-agbasi mbọ ike n'itiri gị mkpu maka na mkpu anyị titere ka anyị ga-eji tụrụ ugo laa. Okwu ya? Amago m ihe mmemme. Mma ala obodo jee kpọtacha ndị ọmụekwe ka abịa mụọ ekwe ebe a. Ọmụekwekwa? Obinna, kezi ka isi akụkọ nzukọ ụmụnna ka anyị bịa. Anyị na-akọ akụkọ ka anyị ga-esite gị mgbu maka ndọrọndọrọ ọchịchị gị na-akọ akụkọ ndị ọmụekwe. N'anya ka m gwa gị, anyị ga-achọta ụgbọala anyị ga-eji na-aga maka ọ bụrụ ọkpa ka anyị ga-eji je, ọ ihe ifere. Nke a bụ nsogbu. Detuo na anyị ga-enweta ụgbọala ego anyị ji ọdị. Detuo ego eme na iburu ụgbọala mpa anyị gaa. Mba, achọkwa m ka nke a lụọ okongwu ntị. Mba, mmakọta ya nke ahụ. Kezi ka isi ekwu otu obi. Ị ga-agwakwana ya anya ma ngwu ya ọ pụọ, anyị buru ụgbọala ya pụọ tupu ọ bata ibuchite ya azụ. Ọma mma.
Okay. Adeniyi. Ejimia. Ihe na-achọ? Nya, ihe na-arụzi n'ụlọ akịta bụ ị na-enyupụta ihe ndị mmadụ na-eme. Ama m na iguzoro ebe ahụ na-ege ihe anyị na-ekwu. Nsogbu adịrọ. Okwefu, ihe a mmekata wee ruo mpa ntị. Egwu akpọrọ ọkụ akaghị mma. Iji ya. Ka anyị kwubegodo rapụ onye a. Emecha nke akịta. As a matter of fact, you are smarter than some of your elders. Obinna, kí ni eri ka egbe na-achị bụ ọkụkọ? Udo adịkwa. Ọkụkọ abatago. Ọ dịrọ m ka. Ịzabe m ajụjụ. Ọ na-atabe. Kedu ife Obinna? Kịsị ị na-ekuzi ka ngwere dala elu? Nwanne, ị ma na alachaghị m mmụọ taa. Ndị egbema wakporo anyị ebe anyị na-eti mkpu ndọrọ ndọrọ ọchịchị m. Obinna, kedu ụgbọala mpa anyị? Obinna, ọ ga-agba gị mma na ị nara mmụọ karịkwa ụgbọala mpa anyị. Nye bụ na ị na-anụ ihe aka nna akọ gị. Nne ego gị na ndị ekperima wakporo ụgbọala mpa. Ama m na ji ga-amụ ihe ọkụ kịta. Anyị riri mbụmbụ nsọ. Ịma na ada ere ndụ n'afịa. Ha! Ụka gbasaa o. Isi na gịnị mee? Nye na-abata. Nsogbu adịrọ, aga m emecha tupu ịbata. Ka ọ dị. Ifeọma, bịakwa ije usekwu na nna gị na-abata o.